Ebunye yenu. Si ajire Ugochi. Agadi to. Yuko kanywa koketa. Weke nenesa. EZE-ANA Ugochi tubelu. EZE-ANA Ugochi tubelu. Ukoma oraifite. Egade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye mmanije mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye mmanije mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye dịga anyị. Ndị oche dị anyị. Fadi asịkala aka ghọrọ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke feka mma. Bụrụ Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wepụta ọchịfa. Obodo ụka bịakwa. Mana Ugochi tubelu kpedekpe. EZE-ANA si na ọma mme. Ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye mmanije mmadụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye mmanije mmadụ. Ọdịnala ya dị. Gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye mmanije mmadụ. Ugochi tubelu temple gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu. Onye mmanije mmadụ. Chukwu gozie gị EZE-ANA gaba n'ihu. Ụmụ ọdịnala Igbo. Egwu anyị dị wee bata na nke uruchi a. Daalụnụ. Anyị abatakwa n'oge awa nke eziokwu. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Adị m sorry. Anyị bịa late. Ihe mere anyị ji wee bịa late bụ anyị kwesịrị ibido lecture 8 o'clock. Mana mmiri, that thing is so heavy here. So I have to wait for the rain to stop a bit. It's still on now, but at least it's a bit. Daalụnụ. Ka onye na-join anyị, please share the link. The only thing you can do for your friend, relatives, loved ones, is to share the link. Let them hear from the horse's mouth. Anyị abịakwana n'oge awa nke eziokwu.
we are welcoming our viewers, fans, my children all over the world. Ebe ọbụla isi wee na-esonyere anyị n'oge awa nke eziokwu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, I'm welcoming you on board. Anywhere you are, under the influence of my voice, you are highly welcome. N'oge awa nke eziokwu, oge awa nke eziokwu bụ oge anyị ji awa okwu agba. O nwere egwu dị iche anyị ji bata taa. Yes. A surprise gift. One of my fans in Yalamta had a surprise. Yes, I sent the message. The work, the great work, days back. Sorry. But because of my tight schedule, I couldn't download it and play. Yes. All you send it over, going to a week now. I'll send it on the 5th of August. Or today I can download it, believe in me. That music is very fantastic. So I'm making my friend onye compose the egwu is very unique. A popular person. Okay, yeah? A popular person compose the egwu. In fact, the best soundtrack. Anything about soundtracking in Nollywood, give it to him. Mr. Stan Okolie, thank you for doing this. My Izmezu and the ancestors, they reward you richly for appreciating what we are doing. Thank you so much. Friends, he did this work for me free of charge. He did not ask me for money. I'm even surprised. I was not aware before he developed this wonderful track. Now, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ nkwọ. A sị na taata bụ nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kwụpụrụ anyị ihe ọjọọ. A sị m na kakaka, sorry, taata bụ afọ. Sorry, taa bụ afọ. Na taata bụ afọ ya kwụtara anyị ihe ọma kwụpụrụ anyị ihe ọjọọ. A sị na ọmaka ya emere anyị. Na anyị ga-ejere obodo na anyị ga-adakwaziri obodo n'ọkwụrụ ụzọ wee na-eche anyị n'ugwu ya eji ya. Onye si ihe anyị wee dịrị anyị dịgbo onye a na ndụ, onye si ihe anyị wee nọrọ anyị n'ogbo onye a na ndụ. Onye siri ihe ọjọọ mere ụmụ ya mee anyị, ya mee onwe ya. Anyị ga-ejere obodo, anyị ga-adakwaziri obodo. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omekụwa were anyị ha wee. Asị m na mbụdị enyi ga-abụ nke anyị na nwa eze adị efu na mba. Ise n'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa n'oge anyị ji awa eziokwu agba bụ oge awa nke eziokwu bụ ọrụ ezinụlọ. Ọrụ ezinụlọ ọ dị mkpa? Kedu ihe ndị mmadụ minuru mgbe ha ji ekpọta ofu onye ka ọ bịa na ngwurube ha bịa rụọ ọrụ ezinụlọ? Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, echefuna na o nwere aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst. Nke ọnwa Ọgọst ka na-aga n'iru, ọ ga-akwụsị n'Ọgọst 19th. Na nya bụ 19 aja anyị na-achụ kwa ụbọchị ọbụla, ụtụtụ ọbụla aja na temple ya chụọ ya bụ aja. Present the wish, prayer request of ndị niile sonye na ya bụ aja before the entities of powers. Ndị njeru nke Chukwu, ndị na-eji olu na-eji Igbo. I mesizie the 14th day ga-abụ na 19th. Anyị mechie ya chụcha aja n'ụtụtụ n'oge ehihie, anyị gbuzie ebu sie ma ndị mmadụ erikwa ma ṅụọ mmanya dị iche iche na temple. Etu a ka anyị si eme ya. So ọ bụrụ na isonyewughị na nke ọnwa Ọgọst a, echefuna maka nke ọnwa Septemba. Ọ ga-ebidokwa na September 6, meaning that you book before the date. Thank you. Afọ anyị na-agba
and I go maka canceling be free. However, any day you book to visit the temple, you must chat me and book an appointment with me. So that we can hear audience because I roll almost every day. I roll every day. Also, one day I will was our break. Yes, and Sundays. Was in the IDK canceling. Travel he was Rema. Kaikabazie na isiokwu anyị ji wee bịa. Anyị kwado si ike. Ekwuru m na ndị ụka ọbịa biri anyị rie anyị front and back. Ha riri anyị nwere akpọ ka onye Igbo ọbụla chighata n'ọdịnala bụ ụzọ ndụ. Ichegharịa ma chigharịkwa. There are two different things. One, you must be convinced. Na-eme gị ọtọ dị iche iche megide ya root. Nke abụọ, you turn back wholeheartedly back to your root. It's not enough for you to think, hey, something was done wrong, and they stay put in Ebendo Kobe. No, you do something drastic. Although the man never believe in over something drastic now because of the mindset or the mothers. Forget about the man in nature. Once you start getting results, people will only jog it happens in the mendum. Kabofu, Kebwabo, the Gansu, area front and back. See what to say is the big ordinary. Ordinary was undo. So, Ichigaria, Machigata, Chigaria, and now Chitan ordinary. Go where I see again. And Milku, Onyebu, Ezbo not. And my walking Numibo. All over the world. Think home. Think about your root. Before I get any run and Kuzai, let me can hope that other is chaff or cap from the chaff. Ordinary song and ordinary garden. Oh, Brunia now walk or I keep saying it and I will keep saying it. Onye bụ onye ọdịnala. Ọdịnala bụ Igbo spirituality. Ntọala etu ndị esi ebi ndụ. Chukwu okike, the mandate given to man to maintain harmony between God, the creator, and man, and to create harmony between man and man. That is the word. Otherwise known as 10 Commandments. Yes, if we know what he had each other than a Menana have various customs in our different towns, which differ from town to town. Yes. I'm talking about ordinana. It's holy. Ọbụrụ onye adị onye nwere nke ọ na-eje ya uncle nọ n'ụlọ enwere nke ọ dị na ya. Onwere nke ọ dị na ya. Ọ nọ na village na-aga ndị mmadụ pin, ma ọ nọ na village na-agasara ndị mmadụ enye ule, ma ọ nọ na village na-enye ndị mmadụ poison, isi na onye ọdịnala. Ọ bụrụ eziokwu. Iwekwara ike isi na-afịa ya n'okwu alụsị, ọ bụrụ onye nwa mere ka ọ bụrụ onye ọdịnala. Eri onye ọdịnala bụ onye na-asọ nsọ ala. Now, if ọ bụrụ na ị dị asọ nsọ ala, forget it. Ihe na-eme galaba ntị. Ị bụrụ onye ọdịnala. Onye ọdịnala ọ bụla enwere nsọ adịghị asọ nsọ ala abụrụ onye ọdịnala. Ị ghọtara ya? Yes. That is the only parameter you use to get real ordinary person. And ma chekwa gị na ị na-asọ nsọ ala ma they are protected. Maka na ana na-agọzi mmadụ. Ana na-echekwa. Onye batara ndị Igbo ya afụ mgbe gboo ndị mmadụ na-aza ahịa na-akpọ ana chebe. Ana chebe. Ị ga na-anụ ụdị afọ ahụ. Ị ga na-anụ ụdị ndị ahụ na-aza afọ ana chebe.
yes maka na ana na-echekwa mmadụ maka na ana bụ isi mmụọ so onye ọbụla na-eme associate na mmadụ bụrụ onye ọdịnala ezigbo onye ọdịnala dị nsọ ezigbo onye ọdịnala adịghị eme mpịtọ ezigbo onye ọdịnala adịghị eme ihe ndị ọzọ dị very common today ụka na-ewi ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị ụka na-etinye aka na mpụ na ọtọ ana na-asọ nsọ ọdịnala onye na-asọ nsọ requires to ikwupụrụ ana akpọwụ na meeting ụmụnna ịmarụ the truth say it o nwere ihe mmadụ ga-emewu mmadụ ga-eme gị ihe mgbe aka ga-adịrị ọcha abụ m eze ana na my clan na my village okwu ọbụla ị chọrọ ka egwa gị eziokwu na ya m nọgara ebe ahụ the truth m maka mma gwa I fear nobody I will tell you the truth you can't do me anything you know why Ana is there in church ọ bụrụ na ị bụrụ onye na-arụrụ aka Ana will protect you and nobody that hurt you intentionally that will go scot free na-achụ aja na-emerụ ihe dị n'ụzọ gị mmadụ enwere ike igbowu gị ghọtara ya ndị Igbo na-atụ ilu si na chi onye adịghị n'izu n'isi na chi ya meaning if your chi does not support any evil plan against you you will live and grow gray hair even onye ọdịnala you are protected just chukwa chi gị chukwa ezumezu gị chukwa ụmụ mmụọ all the entities of powers ọnọ chukwa arụsị ikwu nne chukwa arụsị be nna gị chukwa entities of powers gị na-aso nwanne iwe odogwu as long as ị dị arụrụ aka ezigbo onye ọdịnala adịghị eji akpọrọ nwunye mmadụ ịghọtara ya mgbe gboo even before ikuchie nwunye nwanne gị nwụrụ anwụ o nwere omenala a na-eme before ikuchie nwaanyị even for any reason ọ bụrụ na o nwere ihe kpatara nwunye gị ji wee need assistant enwere reasons eji need assistant mgbe gboo maka mgbe gboo o nwere mgbe a na-enwe early marriage enwere ike nwa okorobịa dị ebe 20 years maka na ọ dị only son ọ maka na nne na nna ya kpara ụkọ mmadụ anụ ọrịa nwaanyị nne na nna ya anụ ọrịa nwaanyị anụ ọrịa nwere ike ịwụ almost the same age mate with the man ọ kpatabara ego nke nwata nwaanyị a ga-eso nne na nna na village na-eji ugbo enwere ike emesizie nke nwoke a mechaa jee ọrụ oyibo kpatazie ego o nwere ike nke nwaanyị ahụ nwere ike ma ya bụzi na test ya maka ihe na nke nwaanyị ahụ ọ bụrụ onye ma fụtara ya na nne na nna fụtara ya based on no maybe a daughter to their friend ịghọtara ya ma ọ bụ one reason or the other and if na dị mmadụ na-agba nwere ike ịka nka the same time then and the man kpataziri ego nwere ike filo na nwunye ya enwezi ike ime ihe o kwesịrị ime eso mmadụ family na nwaanyị mekataziri nwaanyị adịgo above almost getting to 70 years it was like nobody should touch her agadago mana ọ ka nwere ike etu akwadoko nwe nwaanyị ya abụrụ sef under 60 sef na-enyezide nsogbu ịghọtara ya ọ daghị anya agba ikpere ọ na-aya ofu ihe ọ dị ọda side enyezide nsogbu do and nwoke a man at 70 nwoke dị healthy at 70 ka na browse ịghọtara ya so ọ na nwoke jikwuzi ego etu o si wee digbo arụ ndọta younger wife ga na-enye aka na-esiri nna anyị mmiri ọkụ ịghọtago nwe onye na-abụ na-enekwu ya na-esiri ya ụdị nri ọ na-eri maka na at that time o nwere ike ọ bụrụ onye nsọ nri so e nwere bido new reasons why eji wee mụdị ihe dị etu mgbe ahụ but ana m achọ ịgwa gị na achọgịrị ime eforo normal process ọ bụrụ ihe ọ ya ahụ mmadụ pụta na-ata sị na ya na-eri akpụ mana ọ na-ata abacha ọ sị na ya na-eri oke mana o ji eze kere ụmụazị o nwere ike sị na ya na-anụ ofu mana o nwere side chick here and there ọ bụrụ ya this generation bụ generation gbagọrọ agbagọ ịghọtara ya na generation a ka mmadụ na-eje duru nwunye mmadụ nọ na di ije duru ya ọ bụrụ mpụ ihe ji wee digress a little bit for topic anyị nwere bụ ka ị wee ghọta mpụ ụdị mpụ na-eme na generation a duru unu na this generation na cousin na-edi na ibie ịma generation na nwaanyị na-edi na nwaanyị ibie nwoke na-edi na nwoke ibie ịma
ndị biri na hostel ekelekwa m ụnụ, ndị na-emesi mother na daughter, ndị na-eme super, even boarding school, even mission boarding school, ma nwoke ma nwaanyị ịma ị nwere idea ọmpụ na ọtọ a na-eme na generation a. Ọ bụrụ na our fathers will come back to life, they will tell you that if na ha nwa sex. My father used to tell me that time that his sister chajuru agbọghọ onwere ihe a na-eyi n'obi n'ọjọọ ọsọ kpọkọ eji ekpuchi private part sosia and nwaanyị erikwa ya ụnụ a na-akpara nkata mana obi na ya agbaje n'ihe ọjọọ. Oge nwere high moral value mana civilization and church buteziri anyị ndị mmadụ na-emezi ikwu asụ na right. So ihe na-achọ ịgwa m na mpụ a na-eme now aka adịgo beyond mpụ. Ihe a na-eme now ihe na-akpọ mpụọlọji. Yes, mpụọlọji. Ọ bụrụ na ịlọta ihe na-emenụ even the 80s ị mara na ndị oge abụ holy wejen ihe na-emezi na ọgbọ agbụrụ a anụ ya a na-ekpuchi akara ntị. Ịmụkọ na agbụrụ ndị mgbe ochie na nwa ihe kpatara eji wee mee kwafuo ọbara a na-agba ọsọ ọchụ. Olden days some people na be anyị nwere ebe a bịara a sị na-ejere ime mmemme anụ ọgụ gbuo mmadụ, ndị bi ebe ahụ gbara ọsọ ọchụ manazi another village tuto mgbe ochie ahụ a na-enwe abundant land. Nwere ebe ahụ afọ vast land, ụdị ndị ahụ ka gbanazi ebe ahụ ha ebiwe ebe ahụ over time ha nwere ike settlezi that place maka na because they know the consequence of cleansing ọbara. Mana generation a na-egbu igbu mmadụ enwerozi ihe ọ bụ. Mpụ na ọtụnụ a na-eme n'ụwa kịta ọ dị too much. Gịnwa na onwe ghọtara ihe m na-ekwu. Mpụ na ọtụnụ a na-eme na generation a ebido chekie the moral standard ikwube mgbe wegasị nọ ndị old school. But a na-achọ ịgwa na generation a na-eme mpụ. Generation a cannot stand and demanding na nna ihe ikpe. Ihe ji wee kwubi bụ na gịnwa na onweghị nwe onye pụta na na-asị na nna nna gị ha mere arụ nwere ihe ha mere. Yes, quote me EZE-ANA Ogbuefi EZE-ANA Ugochi tubelu nwere ihe ha mere. They are holy. Whatever, even is okay. I agree. No one, some of our forefathers, few of them, they very greedy. Yes, ndị ọcha ndị anyarị convinced ha join ya ha na greediness. So na-agba atụ mgbere mmadụ, na-egota mmadụ, na-eje elese ndị ajara. Some sold their brother's children. Ka ha kpakọrọ ala. Some kere ike gbaa wuked wee gbasa ụmụ nwanne ya nwoke. Chụpụrụ ụfọdụ ndị mmadụ kpakọrọ ala ha. Yes, some of those things happen. Mana ana m achọ ịkọwara gị na what even those people that have greediness olden days, ụfọdụ ụmụ generation ha, ụfọdụ ụmụazị kịta na-agbazi ajọ karịarị nke ahụ esi ndị gboo gba. Now if you compare the ọtọnọ na-eme now before na ndị mgbe ochie a na-ekwu na assets. So what is responsible for what we are passing through today? Please don't call your ancestors. Don't say na ndị nna nna gị ha na-eme. Ọ bụgoro na agbara afa sị gị na ngwurube nna gị egbu ngwuru ebe emewuru nwaanyị bịara iji eji. Ihe nna ajụ bụ a na-emewuzi nwaanyị bịara iji eji na generation a. Ịmụrụ n'ọnwa ajọ nwaanyị na-emecha abụrụ ajọ nne di. Ịmara na agbụrụ a o nwere agbụrụ na agbụrụ a ka ị afụ mmadụ ọ na-agbasa nne di nwoke maka n'ihi na ị nọ n'ụfọdụ ndị nne di dị ajọ. Nne di nke gị chọrọzi ka ị marụ na nwaanyị a ịbakwutelụ ma ọ dị ajọ. Iwerugo obi mindset na ndị nne di na-adị ajọ wee jụọ ya dị. Ụfọdụ anụrụ kpachie nwa the woman. Ị chọrọ dị ka di gị na-eleta nne ya anya ma ọ na-eleta ụmụnne ya anya. Why?
ịma na mpụ ndị mmadụ na-eme kịta iwere kompe ihe mere ndị Igbo ịhụ na oge ndị Igbo gboo na oseti ha ndị agbụrụ a na-eme mpụ n'ọtụnọ. So onye ọbụla na-asị na ndị Igbo na ndị nna nna gị ha mere nke a mee nke a dị ọzọ ihe asị m na-apụta n'afa mmetọ emetọrọ ihe ọdịnala dị na kwa eziokwu ma osi na-apụtakarị ebe ahụ na-emewuru nwa ọgbụ ma ọ bụ nwa ada o wee bagharịrị ma ọ na-akọrị ọnụ di ma ọ na-akọrị ọnụ nwa o wee bagharịrị wee kwuo na arịrị ya emerie akaji ya emerie na be nna ya na ihe na-eto a ga-eme wee kwubie okwu ọ ya ihe na-awa n'afa maka na ihe gbasara mmewu emewuru nwa ọgbụ na-awakarị n'afa ịghọtara ya. Gị nwawu nwaanyị na-ene m anya ha ị mara ụmụnne di gị ebe yes gị nwa na-ene m anya ụmụnne di gị chigoro ọnụ n'ala ka ị wee gosi ha na ọ dịghị iwe aka ji akụ na okwu ji akụ enwe na famili ịbịara ije di ọ bụrụ na ọ dịghị iwu aka ji akụ na okwu ji akụ famili i wee kpee ekwo nkụ na di gị ama ịnata ụmụnne ya anya ọ dị mma ịma ọnụọgụ awa onye a na-arịa mana ị ga-adị shọ na di gị na-eneta ụmụnne nke gị anya mana ịkpachie nke ọ gaghị ineta ụmụnne ya anya ọ dị mma. Ịma ọnụọgụ nwanwụ ajọ nwaanyị ga-emecha bụrụ ajọ nne di ịmara ajọ nne di ọ dara n'elu ọ bụrụ ajọ nne di agbọghọbịa bifọ ọ bụrụ eziokwu so gị nwawa onye agbọghọbịa kịta dị njọ ọgụ a ga-emecha bụrụ ajọ nne di tumoro. Ihe ọzọ ị ga-asị m na-awa n'afa mụ na-enwere ike asị na ngwurube nna gị na o nwere onye nwụrụ na-akwara akwa o wee na-awa n'afa ọkwa eziokwu. Yes ihe mere oge enwere so many reasons mkpatanụ na akwara onye anwa enwere ike odi ndị ezi anwa ọ bụrụ na nwoke nụtara nyawa onye mechara nwụọ n'ike nwanne nwoke anwụzie nwaanyị anwa anụtara anụta na ngwuru nwanne di ya anwa o nwere ike ọ mụtara nwa maọbụ na ọ mụtara nwaanyị nwanne di ya anwa akpagbuwezie nwaanyị anwa ka ọ na ka o wee kpakara akụrụba di ya. Ihe a na-ekwu ọ dị eme kịta ọ dị eme nwaanyị bịara ije di o wee bụrụzie na nwata nwaanyị bịara ije di bịaziere ije di nwa ọsọ nwaanyị eso m si Chukwu Okike na m chọrọ ịbụ the oldest man ụmụnna m ịmalizi achọrọ m imegharị the custom na be nna m. Yes na nwoke na nwaanyị if you ask me that this is custom this is omenala ọ bụrụ ọdịnala. O nwere ebe ndị obodo ụfọdụ ga-abụ nwaanyị bịa ije di ọ bụrụ na ọ mụtara nwaanyị no mata afụfụ nwaanyị anwa tara utiti ya wee bi udo ụlọ niile obi udoro ma township mana village ọ bụrụ na achọ di ya afụrọ and ọ mụtara nwoke ụmụnne di ya nwere ike inye nke nwaanyị ahụ ọsọ maka na o jiri nwa nwoke ọ na-eme ka ọ dị eme ọ nwekwaziri ike ọ bụkwazie na ọ mụtara nwoke ọ mụtara nwa nwaanyị nna nwụọna o nwere famili nke mma ọ na-eme na Anambra steeti nna nwụọna ha megido nwanne dị ma nụtara nwaanyị dị nwoke nụtara nwaanyị mụọ ofu nwa nwoke mụọ ụmụ nwaanyị ịbụa ọ bụrụ enwe ịtọ nwoke ahụ nwa asidenti nwụọ nwunye emechaa ya ahụ nwụọ nwa ya nke nwoke ahụ dị only son ga-eherit ihe nna ya nwụkwuo at early 20s. Ụmụnne nke nwaanyị anwa ụmụnne na-ụfọdụ family members na-achụ ha ka apụ ka ewe kpakara na nna ha ọ dị mma. Ihe ndị a na-agwawụkwa ụfọdụ ihe emekwanụ mgbe gboo anwa enwere ike emezie nwaanyị anwa ụmụazị a mụtara na ngwuru a ịmụrụ na ha bụ ụmụ ọgwụ ịmụrụ na ha bụ ụmụada to that village ịmụrụ na ha bụ ụmụada to that family ịmara ha nwere ike na-ebe arịrị and nwata nwaanyị a nwere ike ọ bụrụ na nwata nwaanyị bịara ije di na nwanne gị nwoke yes gị nwanne m anya nwanne nwoke ị na-azụ akụrụ bịa nwere ike ọ bụrụ nobody ọ bụrụ na nwunye ahụ ọ nọtara nyere ya aka hapụ alụ na-agba ya ume ewee lụta nwata ebe akụnụba ha nwere
ọbụje na nwanne gị anwa achọzie nwanne gị afụrọ ihe imeziri ewu ịchụsa ụmụ ya ka i wee rie akụ na ụba. O nwere nke mere na be anyị recently some years back. This is somebody nụrụ nwaanyị na village na all my family. Yes. O wee bụrụ na nwanne anyị nwaanyị a jere ije di wee nwee ebe amụta ofu nwa nwaanyị wee yaba ahụ yacha ahụ nwụrụ. O tere aka di ya nwụkwuo. Ofu nwa nwaanyị a mana this family wụ family build goro wealth. Di ya enwego ego bụrụ importer nwee cars. Ụmụnne di ya ihe agwaziri ihe kwuru na nsogbu adụrọ na ka ha ka akụrụba nwanne ha na mfọ nwa nwaanyị o nwere na ha ga-enye aka fụ na azụrụ nwa nwaanyị a to higher institution. Ha wee kee akụrụba, ụfọdụ keta shop, ụfọdụ keta moto, ụfọdụ abụsa akụrụba dị mma. Till today nwa ya nwaanyị anwa ha zụrụ university, ha were ego akụrụba jee zụọ ụmụ nke ha. Ọ dị mma? Mpụ ndị mmadụ ihe niile akwụkwọ mpụ ụdị mpụ a mekwara mgbe gboo. Nwata nwaanyị a mgbe m fụrụ o wutere m. Ọ bụrụ na ọ nọrọ etu asị nwaada nọ na ngwuru anwa wee tie aka n'ala wee chịrị aja na si na emewu emewuru ya na ọnkụls ya niile ndị fụrụ mmewu a si na ọ dị mma na ụmụ nke ha na ha ji akụnụba nne ya nwelụ despite nkwa ha kwelụ na ha ga-eji akụnụba nne ya wee zụọ ya at least university. Ha were akụnụba ụmụnne ya kesaa na onwe ha wee jee zụọ ụmụ nke ha. Datụ nwaanyị a chịrị aja na ngwuru a wee sị na mmewu emewuru ya na ndị ọnkụls ya niile a mewurie ihe a wee were ego nne ya wee jezu ụmụ nke ha na ụmụ nke ha na ebe ọbụla ha jere ije di ma ọ wee ebe ọbụla ha jere na ndụ a na ha ga-atakwa ahụhụ na a ga-emewu ha chidi ọfọ. Okwucha ya oti aka na o nwere ike okwucha ya emecha ọgba nje a na-agba na famili a. Ịmara etu a ka ọ dị ụfọdụ ụmụ nwaanyị bịara ije di. Nwaanyị bịara ije di ya na di ya biri udo famili biduchaa ọwụzie na di ya nwụrụ ahụrụ ya. Eso nsị na ọ bụrụ na Chineke mee m bụrụ the oldest man na village, one thing ka m na-echeji my omenala my culture na nwata be anyị ọbụla ya na di ya biri n'udo na ọṅụ enwee evidence na ha na-abụ they live in harmony. They build house, they acquire some properties whether in the town or na village. Ma ọ bụrụ na o nwee rijin ọbụla mere nwoke a ji wee nwụọ na-amụtaghị nwa nwoke na nwunye ya na ụmụ dọtas ya ụmụ nwaanyị ndị ọ mụtara they entitled to their father's wealth pending when all of them passed on. With this, it will discourage these uncles na-achọ ka egbuo nwanne nwoke ka atụsa nwunye ya na ụmụ ya na ọ mụtara ụmụ nwaanyị ga-ekpọ properties. Mgbe ahụ ma ọ mataziri na nyanwa na onwe ya ama eri akụ na ụba nwanne nwoke a chielu nwunye nwanne nwoke anwụrụ ụmụ ya niile anwụọ. As long as na o nwere nwa ya ka direct dọta nwoke a dị ndụ, ọ ga-esi be nne ya ma ọ be di ya ma ọ wee ebe ọbụla ọ nọ bịa na-eri ihe dị na be nne ya pending mgbe direct daughter of that deceased man nwụrụ. Ọ ihe nchọrọ nkwuchi ya asị eze na-etidomi ọfọ onye ọbụla sị na ọ bụrụ etu anyị chukwu bụ osi na chụbụ ya. Because this thing bịazi na-eme ọtụtụ ndị mmadụ nwanne gị nwoke nụọ nwaanyị ọ bụrụ na ọ mụtara nwa ezika abụgoro ndị nke ndị amụtara nwa adịghị ekwu maka okwu ndị amụtara nwa na onye mụtara nwa nwaanyị mụnwa na ogwe na-ekwu na nwa nwaanyị kwesịrị as long as na nwa onye awụ nwa nwaanyị bụ biological daughter of that deceased man. Na nna mmadụ ama enwesị ego nwee properties nwee rented properties, nwa ya nwere ike ọwụrụ oji nụọ dị to a poor wretched guy ọ nọ na be di na-ata afụfụ ọnkụ ya eje na ya na egwu ugwu nọ n'ebe nna ya nwere property. Is it good? That child contributed in one way or the other for that his late father's wealth. Even with ordinary prayer, even daddy bye bye ya gaziere gị daddy ahịa ọma, is it not prayer? Nwatakịrị anyegide aka nne ya wee too nne ya kpatacha ego a oruzie ego nwa nwoke ọnkụ nye ọsọ chọọ adịgoshọn ị ga-ebo nwunye nwanne nwoke iwe gbakọrọ ala. Ọ dị mma? Ụdị mpụ a niile ọ bụrụ ihe ndị ụfọdụ ndị gboo mere ụfọdụ
ọ ihe ndị a ka ọ na-agba ịgbawa n'afa. Ị nwere ike imechaji ịta nwaanyị dị etu ahụ achụpụ ya na be di ebo ya allegation na ogburu di ya, subject ya to the humiliation dị very bad. Nwaanyị a nwere ike oberezi arịrị, ọ na-ebe akwa, ọ na-eti na ọma dọdụrọwụ mma, na-asị ya na be di gbakwara ya ọgwụ na aka ya dịkwa ọcha. Ndị obi akpa nkịtị, nwata nwaanyị ebere akwa na o nwere ike otiche aka na kwubicha okwu after some years obido jewe nsogbu. O nwere ike nwaanyị ahụ ebichagoro ndụ nwụọ na arịrị. Ihe ndị a niile ọ na-eme na generation anyị. Ụnụ na-asị na o nwere ihe ndị Igbo na-arụ ọrụ ezinụlọ by foot. Nwere ihe ụnụ na-alụ, o nwere ihe dị ka ọrụ ezinụlọ. Don't allow anybody to take away your money. Mba nye solution. O nwere ike ngwurube nna, ọ bụrụ ngwuru emewuru nwaanyị nwunye nwanne gị bịara ije di, nwaanyị bịara ije di na ngwuru, maka ihe na ị chọrọ ka irie nwanne nwoke ekpe, ọmụta nwa, mebi nwa nwoke, ifiruo na nwanne nwoke enwego successor, so dị afọ na gị nwere irizi ya ekpe, ịdaizi ime inherit wealth ya adọghị possible. Ije plan efu ka igbuo that only child, ka igbuo that only son ga-eme inherit bụ nwa nwanne nwoke ga-eme inherit ya brother's wealth. Sizọ ka iwe kere akụ na ụbịa. Mgbe ibe ji gbuo that nwa nwa, nne nwatakịrị ahụ a na-ebezi akwa na ọbịa bịara ije di anaghị n'iyi na ofu nwere nwatakịrị nwoke zọta dị oche na be die na ọnwa egburu gị and a na-afụ ọma na mmadụ gburu nwa ya, ọ na-ebe arị na-eti aka na ada sị na ihe ogbugbu egburu nwa ya, nwere famili mmụọ nyelu nsogbu na ogbugbu egburu nwa ya, na nwa nwoke ama ebenata na ngwuru a till appeasement is done. Arịrị ahụ obere o nwere obecha akwa ahụ tie aka na ala bee arịrị ahụ wee na mmụọ. Enwere ike si emesizie many years after 30-40 years to come, a na-amụ nwa nwaanyị ọ nọrọ amụọ nwa nwoke ọ nwụrụ. Ọ bụrụ okwu ekwubiri n'iwe. Akwụkwọ ochie sịrị na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna wee nata ụmụ ha to the 4th generation. Yes, ọ dị very possible. Ime ihe dị possible. Ihe ndị website some of these examples ga-efu ọtọnọ dị iche iche ndị ụfọdụ ndị mmadụ mere mgbe gboo out of greediness, out of wicked ọdịnala, out of wicked omenala, out of wicked omenala ka o wee rie ekpe. That is wicked omenala. That is what I, Ogbuefi EZE-ANA Ugochi, want to change, and I can only change it if I become the oldest man or the because Messiah, it's to me offer that anybody that go against these things, let the person be anathema. Because when they had a more of folk Kenyana, oh, Kusia, a gem nihu ana, or if the Chidu hour for there. Go over the knee, henceforth, this thing must stop. As okay, everybody, the oldest man, everybody will listen. Because some of these things need to be changed. Ụmụ na awa ọtụ n'ọ dị iche iche ụfọdụ ndị mmadụ mere na gboo, ọtụtụ famili na-ata afịa taa. Ihe ọdụ anyị na-agbatakwa n'afa na ga-agwọ ngị agbagoro nga atụ ihe ụfọdụ ụmụ mmewu emewuru mmadụ nwaanyị bịara iche di, gwakwaghị maka mmewu emewuru nwa ọgbụ maọbụ nwa ada na ngwuru, gwakwaghị maka mmewu emewuru maọbụ na o nwere nwaanyị bịara ije di akwara akwa. Ụmụ ihe ndị a so ihe na-apụta n'afa na concern family. So ụfọdụ ndị mmadụ nwere agbọ afa for those negative anger that is rising na ngwurube nda gị. Maybe nwaanyị anwa wee suo and said that n'ihe a emere na ngwuru a ma afrata aga n'iru tiru eme appeasement is done. O mechaa ya tia ọ bụrụ a cost to that family. Ịghọtara ya tiri eme ihe ha kwesịrị ime. Nke a bụ ofu. Nke ọzọkwa nwere ike ebute ọgbaghara nwere ike ọ bụrụ na family emebiri ọfọ. Family emebiri ọfọ. Do you know what is ọfọ means? Ọfọ is a symbol of agreement, symbol of authority. Enwere nkwekọrịta ndị nna nna gị ha kwekọrịtara wee wuwe ọfọ, like mgbe mụ na my ancestors nwere agreement wee wube obi, the latest obi enwere na my village. Not only latest obi, no modern obi.
because all agreement my ancestors were that now how 1 or 2 them now had that and I did it. Now, and I check was him na many years to come. Almost your phone in my line age, boo feke. Je what would that will be with your form, so ya will be. Obaranko, Hobron, will cost Yabari all over the yoke. He who first and invented firewood invited lizards to his house over the yoke. Now, on one one, I'm going to tell and D chair on Coletta, and D chair. Now, Gura and I get a bundle of bumbo. He didn't have D chair. They be fitting honor. Then, now Mary was in honor to honor them. Then, in return, that they will bless us abundantly and lift us up. My old my age, I'm out. You are my teacher, name. Now, I am not an oko. And what the door for you for the baby, a monarch covenant go down break. So, to family that desecration done against covenant in Nadibo. Oh, we call it is oath. Almost a marona to say, Nagi will go to conglomerate a group of companies. For you as a son, if you do not maintain the agreement signed with your father, your late father, and the other business partners, you are about to lose that conglomerate and company of companies. You lose it, you lose them. Because for you to continue enjoying that particular business empires, you must fulfill the agreement attached to it. Can we Israel mouth? When they have the liberty, protection of God Almighty, because of them, well, the Awando, about the Awando, Act of Covenant, and they were protected from the invaders, from their enemies. Madam Mohammed, the women put out on a media brew that Mohammed, because the Bawa high the security go covenant. Therefore, the war of Wando is no longer effective. A media had brew her broom because it was Wando. So, it was called the Hena families. And when you get family owner, more or no, then the other form, maybe your phone will go for your photo for feke. We're all for the Gulben Nagi. Makana, as on Okadan Uno, or Okadan Angiga, Okadan Lazy, as the Nangiga. You are worth feke. You get photo from Pama. No further, auto send on a bill always no. You were all for the Nanda the agreement, the symbol of authority, hand there over. Everyone you hope that they hand go over the sources of the family to an outside. Even now, go for the future. For the family, they will be dear court war or see sacred treat in a family. Oh, when did you know that I like Rego? You was short, can you go to 200 years? Osi said, Nana, I want to be able to tell her for Soja. It was all like Rego Judas. It's a Angel. You want to get a book out of now, Harry, front and back. What know that was Yamabo, the destiny, had a boy. Then they mode on how far? Oh, one by mode on one father done by your more to know the teacher. I ever was a guitar. Oh, guitar, they had to some ways. Yeah, but they are father or ever would. I'd make wooden doors. I want you to buy a few. So, Mowder, Manini and Beloge, again, one of the nomads, and at that time, I don't know that era. I am my way. Because now I make the living. Maybe shall all this masquerade in my village. But me here, masquerade has to do with all those things. They lied against one another, destroy our masquerade. In case one of the email, most of some of these masquerades, so that they follow them at the store now. Now, the other day, I think they make on a Facebook Live. If any Kenny masquerade, and restore their back. Gradually, we are restoring those things back. So, but what I'm saying is this. For the family, when they want to Obi, let me tell you what you don't know about Obi. Obi is a proclamation of Ogbuefi, where assemble all the entities of powers, Nietzsche from both families. Call them, never honored.
gwa ha na-aga na-elota ha na-awapụrụ ha ọjị mgbe eji elota ndị iche elota ha mgbe eji awaji awara ha ji awara ha ji in return na a na-ayọ ha ọmụmụ mbunye elu ịpụta ihe ebe ụba na ihe ndị ọzọ dị iche iche from them. Ebe a bụ ebe ndị ancestors na-abịa meeting na-anọ wee na-akpa maka ọdịmma ngwuru anwa ha nọ ya. Nya ka ofu ofeke pụtalụ jee kwatuo obi. Mgbe ị kwaturu obi ma ọ n'ihe le ndago those ọnọdụ anwa ha na-anọ nọ na void ịmarọ ọnọdụ etu ị nọkịta ije na 3 arm zone dị na Abuja jee kwatuo legislature, that is the National Assembly, the Senate and House of Rep. Do you know what you have done? Do you know the gravity of the offense? Do you know? The same thing then, ebe ụmụ mmụọ na-anọ wee kpaa maka ọdịmma gburu ga-emebie ya. Ebe ọ na oji mmadụ na ji onwe ya. Mgbe ahụ ịrụ na je let them homeless and you think that they will allow you to have rest. Mgbe ahụ iji renda ndị ichie homeless, my dear, you will remain homeless, even worse. Ọ ihe mere ghọtara ya? So mgbe ahụ ọhịa kọsụrụ ya. So family ndị niile nwere obi kpebiri obi mana they have already murdered sleep. Maka nwatakịrị sị na ndị ya amaala ụra will sleep. So when you go there kparịa ndị okenye out of your own ignorance, je kwatuo obi ebe ezumezu ndị okenye imerụ mpụ, ịghọtara ya? Ana m agụsịrị ụnụ mpụ unu mere, ụnụ akpọsịna ndị okenye ndị ichie ma ọ ndị biri na ngwurugwu na is insult. Now ụfọdụ n'ime ụnụ ebe e dewere aquarium enwere agreement with the God of fertility, ndị ajelu nke Chukwu na-enye nwa na onwe ya akwụsị na ọmụmụ ga-adị ebe ọ na-abụ mgbe gburugburu amụ nwa nwoke were okenye je gbuo rie, amụ nwaanyị je gbuo rie. In appreciation maka ụba na ngwuru ije mebie ya. Ụfọdụ ngwuru mebiri ihe ọdịnala dị iche iche. Ụfọdụ wee ebe nwere ụdara ọdụ ọmụmụ ha je gbuo ya. Ụfọdụ wee ebe nwere ngwu, osisi ngwu dị na ihu be ha je gbuo ya. Chebuzie na ndị Igbo na-atụ isi na ọmụmụ egbu ngwu na mma na onike ama natara ya nkọ. Ọmụmụ egbu ngwu nwere osisi a na-akpọ ngwu, ọ bụrụ na ị mara ya, ngwu 3, that onye ọbụla nechara anya for no reason, no tangible reason, je na-egbu ngwu, ọ sị na mma na onike ama adịrị ya nkọ. Natara ya ngwu enwere ihe o mere gị, harmful tree, this less harmful tree. O nwere ihe o mere ọ nọchiri ụzọ ọ dị achọghị okwu ije gbuo ya. Isi nche n'ihi ezu ewe ezubike ime enwenata ezubike ọnya nwa bụ ihe ndị na ya, maka na ọ kpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. Ihe ndị a niile bụ inwe ihe ndị na-apụta n'afa aịda na-emebiri ihe wee mee iwe wee gba mmadụ onye a wee kwubie okwu, ma ọ bụ na-emere ihe ọtọnọ dị iche wee megide ụmụ mmụọ wee rise ya. Ụzọ ihe na-agba ihe na-ebutere ọtụtụ ndị mmadụ eji asị ka eje megide ejezie n'afa ma ọ bụ ndị na-afụ vision weda maka na agwa ngị na afa bụ afa weda ma abịara as meseji agwa ngị na-enwere ihe wụ clairvoyance and clairvoyance. Enwere ndị na-afụ afụ, nwee ndị na-anụ anụ, nwee ụdịdị iche iche enwere ike iji kọnsọlt afa. Na onye ije na ministri ya ozubego ozi afa ka ọ na-agba because anyị mana onwe ha na-agbọ intuition. Ụtarị afa ka ọ gbara forget ya na ọwụrọ ihe. Yes, onwe mgbe some days onwe mbọsị mmadụ ya abịa na Ugochi na temple ma wụ ihe na ala ozi abịazie m onye ahụ ozi. However, ana m emekarị nke a ụbọchị kanseling maka na ndị mmadụ buru n'obi na ọka abịa ka ị gbagharịa ya ka ọ bụrụ na ị wụrọ ịkpụrụ afa n'ala ị na-agwa onye ahụ izigoro onye ahụ ozi ọma ebeli ibi ọsọ ọ chọrọ ka ihe ọ bụ n'obi nwoke gbagharịa afa. So ka ị maa na ozi na-abịakwu ndị mwute ata ịgba afa. Ghọtara ya? So ihe na-achịkọwalụ gị bụ na ọtụtụ ụzọ ihe na-abụ ihe na-ebute ihe ụfọdụ ndị mmadụ ji eji alụ ọrụ ezinụlọ aịda na-enwere mmadụ human spirit emejọrọ maọbụ na o nwere mmụọ emejọrọ, these two things. Now enyego aside the instances why those things ji eme nwee na-asị na mana ihe niile ndị anyị mere mgbe anwa ọtọ na-eme kịta karịrị. So ndị gboo debechara ụmụ ihe niile nwere ọtọ ha mere and nwere mmadụ ha gburu
n'oge nwa na onwe gị jee jiri aka mebie ya wuo onye cause problem for yourself, and that is one of the reasons why you are suffering. So stop saying that ndị ochie mere ọnọdụ kịta ka nwatakịrị pụtaranụ si na etu ihe nọ as a father. Let me give you an example. Ana m like ịma atụ ihe nji ama atụ ma ọ bụrụ ichefu ihe nkọrọ cheta akụkọ nkọrọ ichefu ihe nkwu cheta akụkọ nkọrọ. Etu ihe nọ kịta as a father, you tried your best mgbe ụfọdụ ibu ọnụ na-agba mbọ maka ọdịmma your children on board for their welfare. You were taking now for maybe at a certain age, maybe you retire go more than able to go that age. Wasn't him like that. He said, maybe them. Maybe your first son. But say, Daddy, do you know that you are the reason why we are not rich? That Kerebeno, Oge Dangote, that he bet to Hana Bego, when for the Charum order. Kerebeno, Ebe Otedela, na from your wow university. And you as a father, you need to wear that you tried your best to give them the best. Manaka mumu ekorogunwa umbe when we hear one. You tried your best. Although they don't want to create opportunities here, you know where your father stopped. They'll continue from where your father stopped. Mana keruki gets you a feel. Mgbe nwa gị bịa na-agwa gị ya to your face n'ọgụnwa the responsible because of afọ na-ata maka ihi na you build a mansion, how would you feel? And you tried your best to provide the best thing for him or her. How would you feel? Sad? Yes, you feel sad, right? Yes. To your ancestors say feel so bad. Kita ina point accusing finger to them, not how are they responsible for whatever predicament you are passing through. But the truth remains that you are the cause of your problem. Do you know why you are suffering? You are suffering because you are ignorant of how things work. Hosea 4:6, that is what is responsible for your problem. Hosea 4:6 says, my people are suffering because of lack of vision and knowledge. So seek vision, seek knowledge first, for you to understand how things work. Because of that vision and knowledge, that's why I, Ogbuefi EZE-ANA Ugochi, normally created my time to come. Let me tell you, when I answered my call, during one of my spiritual exercises, I was like telling my spirit that I have come back. No matter because when I was in the church, I'm now one of the team, then I have evangelization. That is my team. So they said that time, as of Nanden after the pulpit preach here, as of Nanden after the new stage preach here, as of Nanden preach inside the motor from Onitsha to Newi, I will preach from Onitsha to Oka. Or we're walking on, I won't take it down. I'll preach. I'll be doing our time. We're not asking for money. I will put out a go Bible, I go say Bible. It's free of charge. I will not ask you to give me money. About one time after I'm going to get name a hustling, see how they preach. I preach your single soul. No. And we are not asking like that because we are doing it selflessly. From that one, join here the TV council of the local room. Ever in the television, now Basa, Uzi, Ndokobia. So brought that come into evangelization. But the name has on us now, EZE-ANA, you go back that they are calling about evangelization. Go back to evangelization. Nihembobo, ordinary, and an evangelist. I should go back to ordinary. So that's why when I came to this work, I picked so much interest because that is my JD, that is my core work. That while doing my work, I must be preaching the good news, telling people the important. The way I preach for people to go back, to forget ordinary. That is how I'm preaching for people to come back to ordinary. You get? This is primary assignment given to me by my estimates. Therefore, I don't joke with it. Sometimes I burn my data. If you know how much data I use, I'm not talking about messages. Because a lot of messages keep coming on WhatsApp group. You keep on responding to people. Even sometimes message,
on Kusi go na YouTube. People will still come individually and still be asking me for such, for more explanation. So I'm doing it for the sake of myself and for the sake of my calling, because all you have on can. So I'm doing it happily. I'm not complaining. Yes, and my resumes have never failed me. Whatever I ask them, they give me. Okay? So here na check wala gebuna. Ordinary uzondo. Why you are suffering is this: because of your ignorance, you went and broke the covenant your forefathers had with forces of nature. Do you not understand why you are suffering? Yes, you should blame yourself. You should blame your ignorance. That is why you are suffering. So you sow the seed of negativity. That's why you are reaping it. Because Galatians 6:7 says, God can never be mocked. Whatever you sow is what you see, you reap. Your forefathers had an agreement with forces of nature based on give and take. The agreement is based on mutual trust that your forefathers will be honoring and worshiping God Almighty directly, while consulting the entities of powers as facilitators, the connectors. But I told you that we don't worship elemental beings, we don't worship them, but we give reference to them. So plan in three categories. Then we're hyperdulia, then we're dulia, then we're latria. Can I chineke latria? But I can do I in aqua of ma. Bono in a point you are not worshiping him, but you are giving respect no because not watching a category. It will accord with all the entities of powers. We are not worshiping them because we ordinary worship God directly. I am one intermediary. I got an eye on a Jesus. No. I don't know Jesus. I ask do to be a woman clearly. No, but I now had to work and keep me henina. He can in Akia. So if whatever the problem you should blame yourself. Now, after you case him not that your father is the one that destroy all those things. Then, if your father is the one that destroy all those things, must you support your father in his evil way? If your father, then if your father, that is area your father, chokwa area gwa. That is that bago your father channel so chokwa ka gwa. E mo nu che ga adria. No ka se onya ba nya channel ka kpa odo ozo. So akpache onya akpa nna gi chokwa ka kpa gwa. Na ihe mere ha bụ ndị emere nna mekwuo nwa ndị riri nda ga-eri chukwa ka erikwuo gị nwa. Ọdịnala is holy. Ezigbote onye ọdịnala, can I tell you one thing? Ezigbote onye ọdịnala, ị na-edi na nwunye mmadụ eburu onye ọdịnala, forget it. Ọsọ ya bụ n'Igbo ọfọ n'aka, ya entangling yourself. So what I'm telling you is that na those ọtọnọ anwa ọfụ ahụ unu bupụtara debe ọkụ ma ọ bụ nkwatụrụ obi ma ọ was so on and so forth is ihe gụnwa na onwe gị metara onwe gị. You should not invite any external person to come and solve your problem. It's you. Yes, ọ bụrụ na your father onye mere ihe ọjọọ kpọtara ndị ụka ọbịa ha bịakwa tụọ obi mebie ọfọ. It's a very simple thing. Go back to your root. Were ọjị gwa your ancestors chee ihu n'anyanwụ na anabe nna gị, yes. Mana ọ bụrụ na n'obodo oyibo then ị nwere ike chọzie dibia of your choice, onye ga-enyere gị aka, onye ma anya ga-enyere gị aka wee yọtuo amara align gị na ya ezumezu back. Mana ọ bụrụ na Nigeria were ọsọ jewere ije chiga ebe nna gị, iji ebe nna gị jee chọọ akwa ọkụkọ Igbo, chọta ọjị gbara ịnọ, jebe na be nna gị ruo ebe anwa where your ancestors chee na east, where your ancestors that we are so sorry na mmetọ emetọrọ ihe ọdịnala, because a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee leta ụmụ ha nke ịnọ ma ọ bụrụ na ụmụ ha nke na anwa sọpọtụọ dia mmetọ ma ọ bụ mmegide nna ha mere ma nna ha mere.
That is the only way ọ ga-etipịapụta gị. Mana ọ bụrụ na na-ebilitere wee sị o mekọpa na ịdị so sorry na ịghọtara ihe etu a na ịdị so sorry si mee ebere iwechi were ọjị a nke bugoro iwere akwa zeni supesi anyanwụ wee sị ya biko go over land iru ebe anyị gbapụ akpụ ihe iwu ya futu ya okwu gị na-emetụ ana esi go over land your ancestors ekpọwa ha niile ma chi onye ụwa ma ndị iche nwoke ma ndị iche nwaanyị ma mmụọ bụ na mmụọ bụ na akpọtụ na ngwurube nna gị si ha na ịdị so sorry n'obi agbawa na gị akwa kpọkpọ gị bebe akwa ibecha akwa ibecha anya gị yọghasịa biko n'ịdị so sorry na gị nwa m Ifeanyị nwa Okeke nwa Okonkwo n'ọgụnwa bịara that you are pleading for mercy ebe ọ bụ nna gị nwa ma ọ bụ directly or indirectly si wee mejọọ ana ngwuru a ma ọ bụ nna gị mejọrọ ọ bụ na nna gị so na ndị eriri sikwa na nna gị dị sorry n'ihi na ayọ fọ onwe ike nna gị adọrọzi n'ihi na ayọkwu ma nna gị ma nne gị ma ikwu ma ibe gị especially ihe ogbuwa na onwe gị that you are pleading for mercy n'iji akwa were eze gị iwe ka mmiri akwa na-eruje na iwe ọbụla mmụọ ọbụla na-ewe ha na chi aze na-ewu nwatakịrị na-akụ nna gị n'iyi ma n'ichegharịgokwa agwa nwere nwere ụzọ ihe na-awụdị mbọ bụ ihe echegharị ma chigharịa ọ bụrụ ọsụsọ dị dị sọrị ma ya na ịnatago back to ya root ikwuche etu a chọọ obere ntụ ihe dịka 9 inches nail kụpuo ọnụ akwa nwa saịdị ebe ị ga-anọ wee mie chọọ ofu akọ na be nna gị ụtọ ọnụ akwa ọfsaịdị a ka mmiri akwa ji nwa nwa na-aba n'ime ala imesịa ya i were ọjị anwa iji chie n'anya wee yọọ ha biko iwe ha dajụọ n'iji ọjị a wee na-ayọ ha na nke ọbụla mmụọ ọbụla na-eri n'ọjị mbụ na mbụ n'iji ọjị ha ayọ ha ka iwe ha daa ịmara ihe ọbụla wee bu n'obi yọọ ha bute ọjị a ịyọcha ha ọjị ịwakwana ya awa were ọjị a jee na saịdị ebe anyị dewere akọ were ọjị si ha gwachi onye ụwa gị ma ndị ichie ebe nne na ndị ichie ebe nna na mmụọ niile akpọturu na ngwuru a ndị na-eweta ihe ọma n'iwe tọ ha ka iwetara ọjị a ha jiri aka ha waa ha jiri aka ha kee ịgọdochaa ya etefukwana ịgba ọchị ihu ma ndị ezumezu mmụọ niile gị na ha so mgbe ị na-achọ ime nka ihe n'afọ a kwedoro ha bịa ọjị imesizie ịkwa ha nkwa sị ha na ichikọtago na bido taa na ị ga-ebido rụwa ọrụ dị n'ụzọ gị gradually ọ bụrụ na iwe onye chikọtagoro ma chigharịa eziokwu ọ bụrụ na ọgwụ onwe ngwuru gwa ha na ị ga-adọ ana ngwuru ọ bụrụ dibịa ya adọrọ ya ihe eme ya sa jee chọta nnekwu ọkụkọ ekwuo na mmiri akụzigo m ka esi adọ ana ngwuru ịchọ onye na my lectures nkụzi maka ya ịdọ ana ngwuru ihe a na-akpọ ya bụ okwu anị ngwurube nna gị ebe a sị ihe ga-ọkụ ga na-egbebe awụ nnekwu ọkụkọ ọkụ anị o nkwara ihe ya ọ daa eje gbuo ewu di ya a na-akpọ ya ewu ana ije gbuosi ya na tata ị na-adọ ana ngwuru a ihe ọbụla na ngwurube nna gị ama jụwu n'oyi na onye gbowu n'ọkụ ihe ndị a you do it yourself ọ jụkwa na ị nwere ike imewu enu ma ọ na ngwuru mana ọnwụ na ị na-ege ntị ọ na m impress of my voice mana ị nwere ike imewu enu dụtụ ị nwebara na obi nke gị ụnụ ka nọ na ngwuru general then ị nwere ike ịkọntaktị m ma ọ nwee ndị dibịa ọnwụ na ya emewu ya ọrụ ọrụ ya ọ ya nọzibe nna gị ya because you can go and cause issues etu nsi arịa mma nọ n'ihu a na be anyị wee lụọ ya makana igwe mmụọ na-apapụ ma ọ ya ga dọtara ya so etu a ka ihe esi na-eme ekwezie chi gị nkwa na ị ga-eje gba afa mkpasi afa mmiri emi mara ihe problem ị na-echukwazie ọ bụgoro na ị nwere ego ịrụ ha niile at the same time ị na-arụ ya gradually na-awapụrụ ha ọjị na-atụ ha edo na-asị ha na mmewu ọbụla emewuru na aka ga-adịrị ya ịkwụ aka pilot na aka ga-adịrị ya andị na gịwa na onweghị bụ Ifeanyị nwa Okeke na ịma anakọta sọpọtụ ihe ọbụla bụ njọ na ọjọọ ọbụla andị na ndụ a efukwana ebe a na-emegide mmadụ tata ajọ omume ahụ nna nna gị ha mere
megide nwaanyị bịara ije di itikwa n'aka na ya etu a nọ nwa m ike itinye aka na anyị megide nwaanyị bịara ije di nwaanyị bịara ije ịfụnanya ịmụrụ na mmụọ nwaanyị be nna mmadụ nwaanyị kpakọrọ ọnụ anụrụ ọfụma na mmụọ dị be nna ya gbara nkwụ ya ọfụma ihe gbasara n'ụtụrụ ọdịnala na mmụọ dị be nna ya na-eso ya bịa ije di ịmụrụ na imejọ ya na obekuo mmụọ kpọkuo udo ma ọ kpọkuo amadioha ma ọ kpọkuo ogwu be nna ya na ha na-eso ịmụrụ nwaanyị bịara ije di imewunye ya ọ iji ịfụnanya ka ọ bịara ọ bụgoro na ọ mara eme kpọpụta ya by the side nye ya ndụmọdụ ọ bụrụ na ọgwụ ọ dị hapụ ya ọwụzo na obi ihe ọjọọ ka ọ bịa megide ụnụ nwa bụ ndị ọ bịara ije dị na be ha let the land of your family judge ha mana ọ bụrụ ka gị nwa jide aka gị jọji ya ịghọtara ya ma ọ wee sị ka imegidebe ya ma ọ ka ịchụpụ ya na be di mmekwana ya ịkpara nkata ọjọọ ịmarụ mpụ nwa ndị nna nna gị ha melụ megide nwa ọkpụ ma nwa ada ma nwaanyị bịara iji edi chikwara aka ya dede ịmarụ mpụ anwa nna gị nwa melụ gị kpụta ofe ofeke ọ bịa bukọrọ ọfọ ihe ị ga-eme ewu gị je wachie ihe hapụ to my family ọ my own father ji aka tupu ọfọ nna ya nyere ya mana emere m peace with the mmụọ niile ji wee hibe m jiri aka wachie dị ọfọ egosigo ha na ma anatago na be nna m obi akwaturu na obi anyị ebe anyị si wepụta obi ọ bụrụ anyị nwa ụdị ọkpara mana ebe ọ bụ na ndị ọnwụ befa adịrị interested nwe ihe ndị ichie si abụnye menụ unu menụ nwa na otu alụ ọrụ m ụlọ obi na be nna ha mere m ya bunye m ike nke efe nyere nke lụọ ha standard obi kụcha dị obi a kụọ ya rufin tais bụrụkwa ọmaya tais ịghọtara ya dozie ọwụrụ standard obi kpọzie ndị ụmụ mmụọ dị iche ebe anya nwa na-ehova all over the place in the air na in the spirit they should come na menyego ha ọnọdụ ịma ọjọọ na eto anyere ha ọnọdụ ha wee gozizie m na nke ikpeazụ a ụlọ amụrụ ka anyị si kwado ana m achọ ịkọwala gị ihe mmụọ na-eme ịkpọ mmụọ ife akpọ gị ife maka na onye kpọọ ọba ya kpọkọrọ agbata obi were kpaa ihe chọọ ọ bụrụ na ha goziwezie m echi ịgbawa m anya mana mgbe ha nọ the homeless nobody cares na EZE-ANA Ogbuefi EZE-ANA Ugochi tubelu adịgo nwere inspiration wee gada ha wee nye ha ọnọdụ ha na-agọzi m na-ewu m anya ọkụ ịma ọ na-egba mgbe egbe a na-agba n'elu ugwu a na-agba n'igwe ewu si egbe ka a na-ana n'iyi ịmara n'anya ụkwụ ị na-ewu na nkịtị na-abụ maka na ekere ọrụ eke so ụmụ ihe niile abụ ihe ị kwesịrị ịma so ya ancestors enwere ihe ha mere onwegoro ka nna si mee ihe adịrọ mma gị nwa na onwe gị ọ na-ahụ ụfọdụ ndị mmadụ na-abịa sị m EZE-ANA bịa lụọrụ m ọrụ ezinụlọ I don't go to people's house to do work. Anọ m na temple ịlụ ọrụ wee gozie ndị mmadụ adịmeje na ebe ndị mmadụ ọnwụ ọrụ anyị eje na ngwurube nna gị dị mmadụ dị na eje agwa gị ihe ị ga-eme iru ebe jide aka mee ya ịghọtara ya so ịkpọ n'ofu ofeke ofu eghe mmadụ ka ọ bịa na be nna gị bịa na-akpọtọ ndị nta na-efekasị nnu na-efekasị ọyị na-efekasị ihe mmadụ amara isi jụọ ebe a nwara n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa chigharịa ma chigharịa yọọ nna nna gị ọ nna nna gị ka ha bụ ha ya egbughị egbu yọọ ha siara ịdị so sọrị na ọ bụrụ na ịdị so sọrị tụrụ na ịnatago wee chigata na nna gị ọ bụkwado ịmepụta ma na-eji ọrụ ezinụlọ adịm eji nọnsens adịm eji okwube mmadụ eji arụ ọrụ biko ọzọ nwa onye asị ya na ya echigatago n'ọdịnala gị libret ụmụnne gị na asị adịm aka ụdị aka nwa let's talk about your own legal convince hapụ ụmụnne gị mgbe ha fụwara ihe ọma na-emere gị mpịawa azụ ha bido ha ga-eji aka je chụọ ihe ha mere onwe ha onye abịaje jụọ gị ịdaret ya mana ọ bụrụ na ọ ka ịzọpụta anyị na-azọpụta onye ya bụ ije ebe anyị jere ọrụ ezinụlọ ofu ya nọ n'ụwa nkara na-ebe faya blood of Jesus adịjet ịnọkọ na-alụ ọrụ ezinụlọ nonsens si na ije ịzọpụta ezinụlọ ka ị na-azọpụta ka ị nwere azọpụta onye ọbụla n'isi ya ọhịa mbere ibu ya so onye na-achịkwara ojie na be ngwurube nna gị gbara ugwu gbara onwe gị nwa onwe ihe emebiri ụmụnne gị adịrọ interested na ha adịrọ kia jiri aka umee ya ọ bụrụ na ngwurube nna gị bụ ngwuru ebe emebiri ọfọ jiri aka wọchi ọfọ ị na-awọchi ọfọ ikwuo na ọfọ dị etu a ọfọ nna nna ma ọfọ dị etu a ka ị na-awọchi adị ibido gbuwere ya na ọchake
na ọgwa na ngwurube nna gị bụ na-inform na enwere ebe a bụ na nwere ozu akwara akwa adị na enwere ike itresizi na ọ dịgo very long na enwere ike itresizi nwaanyị anwa akwara akwa mana ọ na-apụta n'afa akwa nga etu ị ga-esi mee ije jide aka mee na ngwurube nna gị ịghọtara ya ịnirizie help aka ịdị gị nyere gị aka so ihe na-achịkwa na ọlụ ezinụlọ bụ gbapapa faụ ndị niile aja kpọta ofu ofe ka ọ bịa gbuo ọjị dị na be ha ma ọ fekasịa mmanụ na ndị ọkwa anọntị na ọyị ha afọ a ụfọdụ ndị onwe ndị mmadụ chagodo 2-3 times onwe nkesị na ha spend over 1 million naira mụga asị atịrị ọdata nke asịkpọ ụfọdụ esi Lagos kpọrọ mmadụ data east spend nnukwu oji amata mmadụ emechaka here ebere aka na-ebe gị here ebere aka na-ebe so ihe na-achịkọwa bụ na you need those things you can do it yourself so you need draw ije were nnu na-arụ ọbụla the wounded this nwa wound ọ bụrụ ancestors dị responsible ime the responsible this time ihe dị responsible because na gụnwa na onwe gị bịa na condone those evil acts maybe your father did on top of that one nna gị melụ maybe ihe ọfọ maybe ihe ọdịnala nna ngwuru gaa ya ezubere gị ije na-edina ya cousin a na-ekwu na-ekwu ị na-edina nwunye mmadụ on top of it ibu arụ onye ọ dị responsible stop calling your ancestors nwere ihe ha mere the present predicament na-apụ kịta abụ gị nwa ya atọ na new leaf ihe akwụsị ihe ọbụla gba alụ ịbụrụ onye ọdịnala ka na-eje eme alụ on your own isi kote ebu na-agbawa ya so ihe na-achịkọwa bụ na the problem a na-enwe stop talking about your ancestors. They are not the people that cause your problem. Even if your ancestors are guilty of 1 or 2. Yes, ọ bụrụ na ihe mere adọrọ mma were ọjị gwa ya the gods of the land tia na ihe a nna gị ma ọ bụ nna gị mere n'aka gị adịrị ya ịkọrọ onwe gị then gị nwere onwe gị chigatazie bịa mezie udo with your ancestors gwa ha na gị na ha bụ mpịawa na-apịawa ndị ọzọ na famili akwụsị n'ebe ị nọ ndị ọzọ a na-anachigata gị nwa na-aga n'iru tiri mgbe ọnwụ na onye ọ na n'ime ha ji were dị convince ghọtara ya so stop dashing anybody money in the name of always ụlọ ụfọdụ mmanwụ eze ana kwuru bịa ka m gwa gị ihe iyi eme ihe ọnwa bụ the problem akwasị akwa bụrụ na eziokwu agwa gị ihe ị ga-eme na ngwurube nna gị jiri aka mee ya gwazie gị ihe ndị ọzọ ị ga na-eme continuously and gị wee wepụ aka enwe n'ofe ọ bụrụ ya agba ọkụkọ a na-ekwu na ọmanyere aka ọnụ na nsị owere okwu ya na tinye a na-ekwu na ka asachapụ ụchụ na ọtọ na arụ dị na be nna gị gị nwere onwe gị kọntinu na-eme alụ kedu ka ị ga-esi nwere onwe gị a na-ekwu na nna nna gị na-anya ukwu gburu nna gị kpatara o ji wee megwo nwaanyị bịara iji eri gị nwere onwe gị anya ukwu nke ọ bụrụ anya jara obasia anya nke ọkazie ị na-achọ ka ọ dịrị gị maka ọ esitere gị mma ebe a na-ekwu na ọtọrọ ka a sachapụ na ọtọrọ nke ibu ebu ewuru ezi were ahụ nri atọ ya so before ị na-asị na ndị nna gị mere nke a na-eme na-emegoro onwe gị inwardly are you living a good life iso na ndị na-eji eji na nwunye mmadụ maka na ana m achọ ịkọwa ọtụtụ ndị mmadụ ihe anya gwaghị ihe anyị na-afụ n'afọ dị egwu ịma ọ na ndị na nwunye mmadụ nwere ike igbu onwe ọgwụ for life na-etu a nna m nwa Ogbuefi EZE-ANA Ugochi tụ ije dị na nwunye m ịnago you know why reason bụ na mwa personally because of mmụọ na-apụ apụ na temple enwere m ike iji na nwunye mmadụ ka 1 2 echiri m ọzọ Eze-Ana nwere m ike iji na nwunye mmadụ ọsọkwa ya bụ na na-ewe mmadụ ịdị umeala na ị ga-enye m the whole world ihe ego niile dị na the whole world go to hell with your money I will never give you Natalia I will not give you I will not fall for that cheap temptation o nwerekwa ihe ga-emekọta ka mmadụ bịa na ụlọ ọrụ na temple na-eme ya anya somehow for what I don't know have my problem those ones is not my problem because no more than chọrọ no na m chọrọ no nwaanyị wụ my problem the same my ezumezu na chọrọ the most beautiful woman they will give it to me
then why am I looking at here and there? So here na check one bụ na the problem gị bụ wepụ aka na nwunye mmadụ. Ịbụrụ onye ọrụ na-akpọrọ ọrụ, kwụsị mpịtọ, kwụsị ime ndị mmadụ bịa na be gị ịrụ ọrụ, weda ma ịkpọrọ nwe pasọ, ma ịkpọrọ nwe dibịa, ma ịkpọrọ nwe eze nwaanyị, ị na-eme mpịtọ. Which kind of love ị na-afọ with onye bịara ịrụ ọrụ, onye bịara ịrụ ọrụ na be gị? Ọ bụrụ onye chọrọ ịnụ anụ, follow normal process. Iji na love nwantịtị wee bido. I Ogbuefi EZE-ANA Ugochi to nche no one waga nwaanyị straight go to the family gba na nchọrọ ịnụ nwa nwaanyị, made the right thing. Ma ezigbo za ma na nchọrọ ịnụ ya. Ma ọ bụrụ onye bịara be gị ka ịrụ ọrụ ya ọrụ ile ukwu ya anya, ma ọ na-ibu alụ iwu nwoke wee nwaanyị. That is the problem ị na-enwe. Etu aka ọ dị na ọdịnala na ihe niile. So wepụ aka na ụtọ nọ. A na-ekwu ka asịchapụ nke ekworo na anya ukwu na n'ime mpụ dị na ngwurube nna gị. A na-ekwu ka ihe ọwa nne nna nna ha ka ha mere gị ebere. Ị na-emetakwa ọtọ nọ na-eti na nke i mere eme. Echesi na dibịa alụrụ ọrụ ọrụ agara, mana mpụ ị na-eme dị, ị nwere ike kịta dibịa na-alụrụ ọrụ. Ịmana onye ori a na-adụ onye ori ọdụ, o were obi na-apị mba, ọ ga-eji onye gwuji ọzọ. Dibịa na-ata ahụhụ na-alụrụ ọrụ, na-ayọ na-epili dị for ya mesi ihe ọma mere gị. Ị ka na-apụla na etu isi jere ihe ndị na-etinye aka n'ihe ọjọọ. Ka ọrụ ha ga-esi wee gaa. So ihe m na-achịkwarụ gị bụ onye chi ịza akpa ya za akpa, onye chi ịza koro ya za koro. Kedu ihe ọ ga-asị na onye ma bụ ihe ya afụ n'ọhịa nke na-ewute m so much bụ nwunye mmadụ. Gị wee ya shie man, kedu ihe wụ ya problem? Nwunye nwoke ibe gị na-apịtọchara bie, onwere ihe nwoke na-anụ nwaanyị ahụ ya na-anwụrụ sefụ nwere ike nwere ihe o ji ekpọrọ. Ọ bụrụ onye aka ihe eji na-anwụrụ nwunye mmadụ. Ụfọdụ ndị mmadụ ada asụ ya atọ. Ọ bụrụ na nwaanyị wụ problem gị, be humble enough, ọ bụrụ na ị nwere gị anụta nwaanyị. Don't tell me that your problem is money. It is humble enough, they hard working. Ị afụ nwaanyị ga-ewere gị because of your future, not for na future with the bright. Ma the worst thing won't be the lazy and they are clueless at the same time. Onye anacha anya ọfụ na nwere hope adọrọ n'ụzọ. Gịnị ka m na-ekwu? Kwụsị ikweta onye ọbụla ka ọ bịa lụọ ọrụ ezinụlọ. Nwere ihe ị na-alụ, ihe ị na-eme wee gbasịa afọ, gwa gị ihe ị ga-eje eme na ngwurube nne gị ime ya. Mana bifo ime ya, hey, who must live in the grass that should not throw stone. And if he must go with equity. Ị ga-adị sure na ihe ọbụla bụ mpụ na ọtọnọ ma ọ bụ imegide mmadụ ndị nna nna gị ha mere. Mpụ wee dị na tata. Example onwe ndị na-abịa n'Ugochi tụọ na temple ka akpọọ ha alụ abortion. Ihe m na-agwa ha bụ tata ị na-abịa n'ihu ana. Onye awa ajụzi mmadụ tata ị na-abịa n'ihu ana na-ebịa n'ime nkwupụta na arụ ime ihe emezighị ọzọ. Ị ga-adọ n'ihu ana kwupụta na bido tata n'ime metụta abortion ọzọ. If you cannot say that, forget it. Because ihe ọpụta bụ n'igbu onye ori a na-adụghị ọdụ. I were obi na-apị mbasụ ihe ọzọ ị ga-eme. Eche ịza akpa eche ịza akụrụ. Ọ bụrụ every time ije n'ihu a na-aja kpụcha agha alụ echiche ka nye ma abortion nwanne ya not serious. Ichigakwana ụka ọbịara ụka ndị Rom ị na-emere onwe mpụ, ma ọ chigha n'ụka Pentikọstal ebe ọ ya bụ ịnọ ịbịachi abụrụ crocodile tears. Ọ gbapụta gị ngọrị ya sị thank you Jesus, thank you my Lord. Ichi na-agbara gị mmehie echi ime ọzọ. Ichi na-anabụ ebe na aja n'Igbo ebe a na-eme mmehie. If you are not serious, go back to ya na-agwọ ọtọ n'ime mmehie gị. So ịchọọ ichighata n'ọdịnala, chighata with clear hands. Don't envy anybody. Don't envy anybody. If you want to be successful, if onye na-dị successful, nwere obi aṅụrị, kama yọọ ya ezumezu, si ya ezumezu ya na enu. Na ndị gị na ha gbara ngwere agbakwa n'oke, ha gozie gị. Keep doing good. Ọ bụgoro na ị na-eme ma ihe ọma bịara ozugbo ịgba maka ngwa iji dị too much. Mpụ na ọtọ nọ ịma nwoke iji ekpọrọ nwunye ya nwere nwoke adastro ịma na enwere ike onwe na ọgụnwa contribute ihe nwoke a ji nwe ma ama m mkpụrụ ụmụ nwoke mma mmadụ ole mma na-ebe arịrị ihe a na-ebere arịrị na ndị nwunye ha na-agba n'ilu ndị enwe concrete evidence. Ụfọdụ nwaanyị mejakwuru olu ọp ya na-agba n'ilu obi na-agba nwoke ịmọrọ na-agba nwoke obi na nwoke ibie na-agba niile nwunye ya
maka ihe of one thing or the other. Mama bụ nwoke obi na ọ dị enough ime nwoke ọba into depression ịmarọ nwoke ahụ nwee mara ọbara ya dị n'isi marọ mecha ụmụ mpụ na ọtọ na-emecha ihe na-asị my ancestors family cause which family cause onye gwa ụlọ nwere cause dabe nna gị whatever cause dị ya they can reverse it but the only thing they only the spiritual indolence ị chọrọ iguru atọ agwa spiritual exercise mee ihe emewu ime taa na echichi n'ike agwụ. You don't want to develop your spiritual power. And those things are real because you are very weak spiritually. Wake up and rise, and then I will liberate you. Now I have to work in temporary me here. Me kubi oku, I could oku the changozi bazo. I will look a good battery. We met here, no bochita. I got was in bo. Maybe tomorrow or next, in chance car. Can we get here or the very loud? It's here na MP. Manager na YouTube channel I can download it. Yes, you can download it on our YouTube channel. Now to work in keep me here, you can see na kia. Egu be more because in this India you mean the viewers all over the world. Ebo and working more wine under the influence of my voice. Let them receive repression. Let there be upliftment. Let every negativity in their life stop. Let every darkness vanish. By the power of this message, let every unclean things, vibration, unclean vibes, let them vanish. Let there be new beginning in their lives. Now I to go keep me here. You can see that here. Say, okay, by the H. By 8 o'clock. I with you more interesting lectures for tomorrow. One nigga, the human name, Yagazino. I get one iguay. EZE-ANA Ugochi tubelu. Welcome man oraifite. Igade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. EZE-ANA Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị okenye dịga anyị front and back you. Ndị oche dị anyị front and back. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Mmanụ
Ugochi tubelu ekweghekwe na-adịsị na mmamme ọdịnala amanwụ ọgbanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala ya dị gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ Ugochi tubelu tempụl gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ Chukwu gozie gị Eze-Ana gaba n'ihu daalụnụ egwu ị nụrụ ihe a ije na my YouTube channel ije na Facebook Ogbuefi EZE-ANA Ugochi Oraifite na my page ị ga-afịa ị ga-download ya ọ ije na my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi Oraifite ị ga-download ya ka ọ dị ka chi fọlọ